bani munu. Ona hum ko na chapu. Ine ko okro. Asi ndi bani munu. Ko di pa bi na na fe ko di kan bi kido no ti na chen yetu. Na kwa mu ko so bu ekwesu mahie. Obu no Jesus ka egbu. Jesus na nwe gbasa ya na mmehie. Egbu arapo onye mere ihe ọjọọ egbu Jesus. E were ya chụọ aja. Asị ka njọ wee na ndị mmadụ ka na-emekwa njọ. Ndị mmadụ nwee obi ebere egburu onye na-ama ha njọ. Ọ bụrụ ya community mana onye ka egbu. Nwanne m o. Ị na-agụ akwụkwọ nsọ. A full grown man of God. Okay. Gracias, sir. Gracias. Nekwa nwoke mkpọta. Anyị maka nna agwa ya. Ị na-agwa m na omegin. Anyị achọrọ ịnụ gị. Anyị nwa befa. Ya eziokwu chee ịnụ ya. Chọrọ ịnụ nwanne gị nwaanyị. Mbego dị ka m bute elu ya achọ. Ya kwere ebe. Eche na nwanne nwaanyị. Edicha nnọkọ onye na-efu efu. Ebe onye Igbo. Abụ m onye Igbo. Ebe onye vileja. Mba. Aka m asị na anyị dị ka unu. Nnọọ. Ka ị na-alụkwan? M na-eme clearing and forwarding. Okay, m kedu ihe na-alụ sị m clearing and forwarding? Kedu ihe na-alụ sị m clearing and forwarding? M na-ere rọba, you know. Okay, like my galos, my buta, all those things. Mba. Kedu ụdị ọ? Rọba pure water, ịma can water. Ọwụrụ gị ọfụma ọsọ m can water. M na-epi gasị rọba pure water, vigil milk. Ọ dị sie rọba cha. Mmesie, m jere pịa otekwa ego. Chelụkwa, isi na ị na-epi gas plastic rọba n'ụzọ. Yes, onye nwe. Ị na-awụsị ya ogbe ebijele. Yes, sir. No one is ready to hear you na-atụ na n'ime suit. Ọ dị ka snow na n'ime ndụ gị. Bụ onye na-atụ gị. No. Swadro. Biko maamụ iya nwanne nwaanyị Swadro. Bifo pụta na onwe ihe na-achọ ka nje gbagharịa ma ya ebi 20,000 biko. Okay. Echa m nọkịta na nwere ego njikịta. Ihe ege ebe. Kesi moto gbara gị moto ji bịa. Ịma o nwere ka o si dị. O nwere ka o si dị. Yes, sir. Ọ na-enwe ka o si dị bịa ngosi gị ihe maka m kena sị na o nwere ka o si dị. O nwere ka o si dị m nwa na onwe m sef. Bịa. Na ya ebe a. Ya kita your first project. Ya kita 2 rooms ka ọ dị. Fine we before onwo. Onugide na we da adugo week we da. Even no toilet anyị mana ndị ya dị na mebisie ya. Water system dị ebe a. So ya lụgharị ebe a. Lụgharị toilet anyị. Onye bụla ya lụ dagerefu. Onye ahụ nnukwu treasure. Ama m ihe my father azụ nzo n'isi ya. So ya lụla anyị ebe a. Ya your first project. Kpochapịa. Dozie right toilet. Oh? Ka ya malụ the second one aya akọwa. Nelo ya anya ọfụma. Nke gị. Investment eme n'isi onye na-afụ. Ọ dị too much. So ebe a. Chọsọ ebe a ya your first assignment bi ya. O. Aka masị ka nlụ na aka esiri m ike. Aka esiri m ike Chineke a na-ejere Chineke ozi. Ewọtago ebe a kịta. Okay bịa. Ebe a. Telefon na-eje. Okay bịa. Amazon, baby. They are more right, K4. That boy, onye abụla mmadụ. Anyị na-ebe na nkata obere gọfụwa. Ebishi na road onye a. Ahụ dị ahụ, Kevin. Adịlọ nsọ. Ebe mụ na na-akpa nkata ebe a. Gidi ọtụtụ dị mmanụ ọsọ na-apụwa. Ka ya onye dị bata. Nkata dịzị ka gịnị, gị nkụ na-akpa ife nwa. Ịmaghị ya ngwa gị mgbe niile. Achọrọ dọs ya lụpụta obele ebe a. Ọ lụpụta ọlụzụ toilet anyị. Anyị bụ anyị nke ndị bụ anyị. Ọ bụrụ so na family a. Onye bụla ga-anụ gị ebuzo lụọ ebe a. Onye ha ikwulu ekwu. Ọ bụrụ pọkịta nnọọ ntawa afọ dị na ya. Onye ga-anụ gị alụ ya. Kwụrụ ebe a dị ka ahụ ma nweta ife na-ekwuchala ese na anyị bụ onye. N'ọnụ ka ị ha dị ọkpara ọkụ.
from head to toe. Toilet ekwela enwe lọpụta. Ọ bụgodị ine ọkọ lụa. Mana ọkwela elu. No ịbịa bunye nwa mmadụ responsibility. Ya anụkwa mkpọta nke bụ achọ, nke abụọ achọ, nke ịta achọ. Ịchụsụsigo ndị niile ya chọrọ ya kasị ike. Mama m ọgụ aka mma. Ya chọrọ ya kasị ike. Ema ọma ha na-eme ya na ọgbaligbo ya le. Before na this family. Come on, do complete. Iji ọbụ past menu be miracle. Nanu isi na this family. Una ya do complete. Nanu ka ọ dị. Ị na-achụsụsị onye ọbụla bịanụ, echụọ ya, ọka ekere ya echụọ ya. Oscar we e bien da keba. Ihe me wuye. E bien da ka. Ọ ka akụzụ na nka ka Bible anyị na-ejiri eme miracle n'ihu. Gịnị ka ka nọ? Onye kpọtara gị na onye ka mma. Ọ bụgodị ụlọ ụkọlụọla ya ebe aka. Nye gị 20,000 oju ego. Nwaanyị eji ya 20,000. Echi uye, ojukwu eje Aba. Ya chọọ dị nụọ. Dị mkpa bili. Ya nụọ dị. Echọkọtago olu ga-akọ oli, chụkọtalụ ga-aji ike ụgwọ ya ọbụla. Na ka ọ dị oke mkpi. Onye ọzọ. Oke mkpi. Ichi n'ife oke mkpi. Oke mkpi ka m gwara. Oke mkpi. Dị mkpa bili isi n'ife abụ na-esi. Ka na-eme ebe a. Na nke ọ dị. Ofe ka na-eme ebe a. Afọ bia. Ezi. Ọ na-ahụ m ka ị na-afụ mọzụ. Nwoke mba n'ime ụlọ. Ọbaba n'ime ụlọ. Ọ na-ahụ m ka ị na-afụ dimkpa. Nwoke mba n'ime ụlọ. Ọ na-ahụ m ka ọ na-acha akwụ. Ị na-eko ọkụrọ. Asị ndị ba n'ime ụlọ. Eko dimkpa bi nne na-afịa ka ọ dị ka mikido nọt. Ị na-achọ mmiri otu. Enne. Ọsụkwa akwụ isi asụọ. Oge na ọsụ ọkụ ọsụ ọnụ m ya kwụ anụ ọfịa dimkpa bi. Gbọla ite eziokwu. Nwale iti sịrị ọnụ mmejisi nri. Asụọ ndị akwụ. Nwale iti bịa. Ọ venture ije. Nwale kasị gị bịa. Ọ venture ije. Okay. Nwale iti jee ka ịbata. Agakwana ahụ. Jee ka ịbata. Nsogbu adịrọ. Ije sọ ọkọ gị ụna. Orumiri na-eli mmadụ n'ọnwụnwụ anya. Anamụlọ yi. Is your brother? Go for beat.